Ajabolo Owerelewe Oki Ajabola Nwa Ajabola Ukochukwu anya Ajabola so Ukoba ebela Ajabola Elikele yo Ti Ajabola Ajabola Obana mweze kele Good morning nda Esalachi Enya Ajabola so Owa guza gupono Ine Ubana mweze chonyeda mana demma Patola mentoro bale Ubana mweze merero ha Onye ji ya boroso Chief Wakibea Enya Ajabola Onye romelu male una MDCO Yanyi Ajabola Okoba hetiela Ajabola Owalelu zije na bola da Ajabola Okoba Kama kajuru Ajabola Aguza kuponewe Ajabola Okoba Pasolo music kajara Ayahunde Speaker of Imo State Marketing Network as far as the Vice Chancellor Imo State Leno roundabout to the shop right there Lebanu Kenno Namra ke was swell Kombi Fuja Rodo Ajabola mweze na Imama nike Mama ke Mwafona zekaraka Mama ke Oja kwara mote karaka Mama ke le Osha yape Mama ke Mama ke le Oja kwapi Ubana mweze chimekelegi Onwere jimbiaranga keda Ya toro cheki Nya baba jimje toreto Mamogi mama kesa Ekwela mmiri na bucket Yem Imara na ba Omni jemma kono mawumampi Awum kakleta omijile Chimekelegi Mwana zechi jakose karaka Mwana zemana tetame Chida baba na chimekele Ogarila gimo Onye Jajina mwede Oko mahebela Ya borobo Akuza kupono da Twinkle twinkle little star How I wonder what you are Mr. Nyebuchi Sunday Ekajara kaja Ababana Vice Chancellor Onye kacha
Amram extension. Yokwa. Agbịsị agbala nwa ọhụrụ. Debikwa na Abuja. Fọdụ jaba moto. Fọdụ bikwa America. Debikwa London. Ndị eji akwa osu. Ndị eji arụ aba nke. Ndị baga moto. Amachi otu ụbọchị ga-abụ nke m. General manager Obena mweze beri manoda Chige bomano chineke keji kwechi ya ya nyikwala magawaya Ije jina nyageso Kurunu yali mbo Acheje nyeze Nde chiko ziso Eji mahu yali mma Nyoma jikwale membo Nyoma na nyabalande Ebega mepere chotu boche gamu Megabit scratch my deal scratch. Dennis Master Lucky David You gonna shine Shine Shine, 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 shine I bet it I'm Lucky David You gonna shine like the MDUD Ventures Akanema Italian wares Yenda chejenye Mota chejenye Mwanya chejenye Uma chejenye Alabekele Ashima chejenye Nyenyoga chuku watu bachi gabu kimi ayamano Amamkemo Amamkemo Bachimanga Amamkemo tu bachi gabu Akajaja japa ono mano Amamkemo Amamkemo Ikumele Amamkemo Ote Ote mwiti sala Gracia Hello in China Texas Oja go se crack Chai Eji se ji anye kuoka Ogi gente gawa Makonya rilu kowala hege jilo ne afro Megabit na true Dodo tilasa Somiasa Dumieju Wemiewe Dodo tilasa Somiasa Dumieju Wemiewe Sosa
makola n'akụkọ Imo steeti ye anụghị m ntị makola n'akụkọ aya mmanụ elu ụwa one by one ụbana nweze ahụ m onye waka nwafe buda waka ndị eji adọka kara aka mma m togo mama m kpọrọ m jem obere Holy Trinity awaka anyị ebe anyị ejeme n'aha nna anyị adụla obere ndekwa ya ebido ukwe ụbana nweze nwebe nnometi igolu m fada agbamantie shonye agụgụ ahịa agbasala obere fada kpọma m ụbana nweze ka bịa nwa m olugo ị nwere oriri mma aga m enye n'aka aka ị ga-eso ndekwa ya anyị akụziela gị ukwe ma chia adụla m akpa ya mahụ ichi ndekwa ya anyị mahụ kpa ya masta mahụ kpa ya mistress ndị jefere anya Ụbana nweze bịala international passport mbịa tebụl anyị ga-akụzili ugwe gịla buduo echi ga-abịahụ gawe akwụkwọ ukwe ịnụkwala we akwụkwọ ukwe na bayre je edu ukwe abịaduola m nwocha nwo ga-akụzili anyị ukwe Masakisha akwụkwọ nwocha anyị ga-echi asọfe ebido ebe egwushi ibiri ọ ebe egwushi ibedo igwumegwu ogishi asọfe bido ịmara na egwu agụ nwocha anyị dodo tila asọ sọmịa asọ dozo sọmịa asọ dotila asọ dore Pascal Manofo nwa Femi Norie nwa Chinemere onye mega lelo wa chi ya were ije nwa ya ọsọ anya bido ukwe do ti la re pi la so fa mi re do ti lo bari daji doji nere abebe na di mekele gi nwa fambi se kraka operation no oya kereka megabit check yenu ndekwa ye bidu pe ni obere anyị ndebe ezi ebido ọnwa eji ekpe iwere mbụ onye nche nwekwaghị ihe m na-arịọ ndị supra na-ewero inwe nọmba onye nche nweghị ihe m na-arịọ inwe nọmba onye nche nweghị ihe m na-arịọ n'ebitari ka ihe ndụ na-eme ka ụbana nweze ma gburu dodo di laso fami redo ti Chief Talistic
masta ye ndami achọla ọnụ ọkwakwa ya mistress anyị ọgọsị nekwanụ ya tochi nne m ndekwa ya lee anụ weli ala olu kele dị nwe n'anya aya mma olu ji nyere me ụba na nwete chigo ya na ndale onye ji mere kele ya kele Chineke kekebe dodo tilasa injinia mụrụ akọnade managing director CEO Goat Hunters Resort Ebanye Jerry Ame Ariel anyị du ebe anyị dododo anyị etiti anyị ala anyị asọ family do nwọrụ chagakwa ụlọ agbapụ ọkụ enwu ebe niile anyị eri mma jikwara imi mmo na mra ka ewu swen kompi foji atọtọ amamo chai ayere mari mma ima ha de plapa ashila ge wota che mra cha gi wonye kraka mega beat scratch ma del scratch ibado la lo weranyo umako werende ndechi mereze nde wotache dache we ya wotache ngone makuge ndamile cheka paraka enwere mako were ndo were age ndị kpọrọ m Daddy apop shishi pop shishi kajara kaja ọmọ afẹ́kùn yarima banyewu enta enoka ufunfulako owe Chief Jerry Chukwueke owere anyị ndadị mma Ọhamadike abịadola ọ kajara kaja o nwere sọne onye ahụ kele gaga n'ụba na nweze magali o were anyị nwere obilobi ọkazi Imo steeti anyị ndabata na karịta akwọ ya akwọ eji esi ofe Robert emesie ya orika ịtọ Justice Pascal Nnadi the chief judge of the state numra mmanụ nne m da Pascal ndale ụdaji Chief Judge all guilty or not guilty agbamago chief judge chief judge nne m chegara aka fọga onye nọ mma na ya o nwere ike ga-afụju aja butterfly n'oge ime anya eyi akwa Festus Chukwu ndamezile ịgakwara aka na fesi nne m Abuja bezi chọkara aka ịmana mọrọ kọka na saroyi nne m agwọrọ m ji saroyi obi jụrụ Denis Feta nne m kọbịa ebe
Government Auto Center. Ya lọlọ ya da nwanyị ọma ndị kara aka. Raita Chinelole Osobi eme ịkara aka. Nedume jokule Anthony at law. Ogebe bụ mendere mma na-edumo n'ịkpọrọ mpiri o. Igwe waji ibele ayọnụ nne m iwo ya waka. Ayọn ndọdọye ọtọ nne m ọ kara aka. Ọtọ ọnwụ were kara aka USA America. Ọdọye ndọdọye ịkpọrọ mpiri. Kele jamadi nne m kele chile ọ kara aka. Sir and Lady Prince Amade Knight of St. Christopher Computer Banker Onja Pobi Mose Beat by Beat. Sir and Lady Amade ndo mare mma Takwara ka o. Every Norseman is a king. Barita wako marima barita de Chibuzi Woha BT Chibuzo onye na-ekele onye nkule ịkpọrọ mpiri o. Chief Leo Obi Chibuzo onye na-eke wọnọ Nazemanụ ka nna aka o. onye ri amara dị mma gwanụ. Chukwuma nze nne m Chukwumale Handsome mara man by aka. nature. Obinna Chikenzele ọ kara aka. Isiobi Junior O were anyị o ka anyị nwere nne mgbe kara aka. Ndị Chimereze ndị ji akwụkwọ na ose ka nna. Nwayọọ wije nne die. Dr. Abati nne m Christine ọ kara aka. Ololololo ndị kpọrọ mpiri o. Injinia Chibike Nwafọji aka na-arụ ya ọrị mma. Injinia le kara aka.